ndị a ji ego achụ ego chọrọ ka ha bidokwa ọzọ maka na anyị mara na ụmụ ndị Igbo na-agba ndị ahụ rugwe tata amaghị m ka ha nwetazikwa ihe bụ ihe kpọ anyị gaa ma UNN ebe anyị gara n'efe Igbo ndị UNN na-ahazi ọfụma ndị na-ifune hapụ ya mgbe na-adị ha aga m ewetara unu ya mara ọ bụrụ na isi ndị mmadụ natawa biko dịka anyị na-asị ndị ụmụnne anyị ọ abụghị ndị a chụpụrụ achụpụ unu natawa na anatakwa si nabatakwa ha maka na ọ bụrụ na ha erute enwere etu unu si mee ha na ha abụghị ihe na anyị ga-abịa ebe akwụkwọ ya na ọ dịghị mma ọzọ dịka ịbịa bụ ọ bụrụ na ịnọ n'ezi ịnọ n'afọ na-agba afọ ito afọ ịnọ biko n'ọnwa ekeresimesi ya na-abịanụ na ekeresimesi ya na-abịanụ kpọrọ ndị mmadụ ndị mmadụ anaghị ekwu na ha ezitere anyị ozi ọ dịka ebidogo nụtụwa ihe anyị na-ekwu ọ dịkwa na anụago ihe anyị na-ekwu biko na YouTube ndị YouTube na-asị anyị na ọha na ha abata ugbu a ihe anyị na-ekwu bụ na ọ bụrụ n'ọnwa ekeresimesi ya na-abịanụ biko kpọrọ ndị be gị kama ebiri ego kpọrọ ụmụaka ka ha matata ụlọ ọ bụrụ na ofu ugboro n'afọ na abamafọ ịta amara ihe siri ike ọ na-abụ ruo mgbe ahụ ndị gọvanọ na-ewepụta ụgbọala a ga-eji kpọnata ụmụaka ka ha fụta etu ụlọ dị ọ na-adị mma ọ na-abakwa uru amara anyị mara ha ka anyị mara na ihe a bụ ka ọ ghara ịbụ mmadụ pụọ n'ụzọ ofu ụbọchị mmadụ anụ nwanne ya ihe a na-eme na ihe ndị fim na-eme ọkwa n'eziokwu ọkwanụ na anyị akpachaghị anya nwata ga ha anụkwa nwanne ya otu ụbọchị ọ dị mma dịka unu kwuru nwanne nwoke Ogbuọja ọ tinyere ya bụ ihe ọnụ biko ka anyị meenụ nwanne Igbo ka anyị meenụ nwanne ọ kwarụ na ihe anyị na-ekwu dịghị n'anya ya biko kpọọ anyị n'ekwentị ị ga-afụ akara ekwentị anyị depụtara ị ga-eji nweta anyị ịkpọ anyị n'ekwentị tinye ọnụ 09125019013 ihe a bụ akara ekwentị ị ga-eji nweta anyị ga-afụkwa ebe anyị na-edepụta ugbu a ịkpọọ anyị n'akara ekwentị ahụ nke ọzọ bụ maka WhatsApp o nwere ozi chọrọ izi anyị ma ọ bụrụ na emechaa mmemme a ịkpọọ anyị ka anyị tinye ọnụ tupu akpọbata m tupu aga n'ihu enwere egwu anyị chọrọ ka a gbarịa egwu ahụ bụ egwu ndị nkwa nwite anyị agbarịa na nke ụmụ agbọghọ ka anyị gazie na ndị kọleji ha maọbụ ndị mahadum ha akpọrọ nkwa nwite ebe ha nọ bụ na obodo Afikpo enwere ihe nga ha akọrọ unu maka ya bụ egwu ka anyị pụtakwanụ
Adịmma ihe a bụ egwu ndị nkwanwite bụ egwu ụmụ nwaanyị Afikpo ndị Afikpo so n'ofu ndị na-akwalite ihe gbasara omenala na ụdị gbanyụ abụrụ na iruo n'Afikpo gị nwa bụ nwa agbọghọ ịgbacha na nkwa ụmụ agbọghọ ịgbagota na nkwanwite etu a ka o si dị ebe ahụ mana ama m na ọtụtụ n'ime anyị ọkachasị ndị okenye anyị maara egwu a anyị na-anụ mgbe ọ na-ada maka na ụmụnọ redio ọbụla dị n'ala Igbo ọ bụrụ na ha akpọbeghị egwu a ma anaghị ebidobe mgbe ahụ a na-akpọ anya na-agbalị amakwụ ka m ruru mgbe m gara gasịta ihe a unu kiriri ugbu a ka m marụ na ya bụ egwu nọọ akarama bọtụ na achara ka a na-eji akụ achara na ụdị enweghị ebe m afụrụ ihe dịka ma maikrofon ma ihe ndị ọzọ ebe ahụ mgbe ahụ ka nọ mara na ya bụ mmemme biko na-enwe n'iwe ọ dị ka nwere etu ya bụ ihe si wee tee ụkwụ ugbu a ịmagonu ihe na-anya ọgbago ọgbada mana ahụize Chineke na anyị na ha eme ka anyị hazie ya ọfụma ya bụ ihe nchọrọ ikwu bụ na mgbe anyị nọzi n'ebe ahụ ka anyị sịrị ha biko ihe a na-agụ maka na sọ ihe doro m anya ihe na-anụ mgbe ahụ anyị pere mpe bụ ori akwarụ ngwongwo ọkwarụ ngwongwo ahụ amaghị m onye kwarụ ngwongwo na etu esi kwara ngwongwo nwee si ndị otu onye n'ime ha tia biko ka ọ tụgodoro m kedu ihe a na unu na-ekwu n'egwu a ama m na ụfọdụ n'ime nara ama ha ọnụ ga-achọ ka ọnụ ghọta ihe a na-akọ n'egwu a ọ bụrụ na ị bụghị onye Afikpo ama m na ịmaghị ihe a na-asụ ọ dị ka mbọsị m gara Okpoto na Ebonyi steeti eruru m ebe ahụ amaghị m ihe a na-asụ ihe ọbụla ha kwuru a na-ekwu ana m ekwu n'isi ka mgbere ọnya ka o ji bụrụ na anyị bụ ndị Igbo dịka anyị kwuru Igbo na-asụ n'onu n'onu mana akwa ụkwara ọ bụrụ ofu anyị na-ewekwa ndị Igbo mana enwere ihe ọ ga-abụ ịsụ ana m ekwere gị n'isi na-achịrị gị ọchị ka ị marakwa na anyị bụ ofu nya bụ ka m kpọbata ode akwụkwọ ha ezigbo onye m nwaanyị ka ọ kọrọ anyị ihe a na-agụ n'egwu ahụ ihe kpaniri eji wee wepụta egwu a bụ nke jụrụ ị na egwu a bụ aka mgbe ka anyị na ya nọrọ ya nọ biko kọwara anyị ya bụ egwu ihe ụmụ ha na-agụ n'ime n'ụdị onye na-ama ha ga-aghọta o yiri akwa ngwongwo m ga-asị na egwu anụma egwu iru uju ihe o ji bụrụ egwu iru uju na egwu anụma bụ na nwaanyị a bụ nwaanyị di ya lụtara oge di ya lụtara ya na di ya bugide ọ mụtaghị nwa oge ọ mụtaghị nwa nwoke aga lụọ nwaanyị ọzọ ka ọ lụtara nwaanyị ọzọ nwaanyị ahụ bịa mmụta nwa akpọzie ya asị maka na ọ mụtaghị nwa ọ mezie ihe ọ na-emeri ya ka nwunye onwegizi ọ dịzie kasị ibigide ike gwụ gị ịna mgbe a na-akwanyere nwaanyị adịrọzi ilekọta nwaanyị anya adịrọzi ihe nwaanyị a nọziwo kwa mbọsị bụ iru uju ịkwa ọnụma kedu ihe m bịara di m nwunye ya kpara nkata banye bata n'ilu di ọ bịa n'ikpeazụ gwara m tụfuo
di ma ya gbara ndụ ụwa makpọdọ n'ụlọ mo di m nwunye ya gbara ndụ ọ bịazie ụwa m bụ n'ụwa m ekweghị m ka m mmụta nwa ọ bụrụ otu a ka esi mee gịnị kpọpụ chụpụ m n'ụlọ di o wee gwu ọnụma ọ sị ọ bụrụ na onye amụtaghị nwa ọ na-ebu n'ọhịa onye amụtaghị nwa ọ na nweghị ike ibi n'ụlọ di ya onye anụghị nwa anaghị ebu n'ụlọ di ụmụafọ Igbo daalụnụ ama m na ụfọdụ n'ime a na-aghọtago ihe a na-agụ n'egwu ahụ ya bụ na egwu arịrị ị na-agba ya mara na egwu ị na-agba bụ egwu arịrị mbọchị m ruru ebe ahụ ife ụmụ agadi nwanyị ife ụmụ ndị nne ọ bụ ọsụsọ ndị nne kacha narụ nka ebe ahụ ka m na-aghọta okwu a na-ekwu na agadi nwanyị adị aka nka na egwu ọ mara agba ifu ha hapụta ọ na-atọ ha a na-akụ ihe ọ na-atọ ozugbo ekwuru enweghị ka ọzọ ekunye ocheta na ọ dịzịkwa ka ọ dị na mbụ mana ọ ihe ụtọ na ihe a bụ omenala anyị na etu a ka anyị si eme ya etu a ka anyị si biri biko onye na-akpọ n'ekwentị biko ị ga-echere emechaa ka anyị mee ihe na orube mgbe anyị ji aza ekwentị ya bụ na ndị nkwa nwite afọ Igbo anyị ekene unu anyị na-asị unu daalụ unu maka ya bụ egwu pụrụ iche ọtụtụ n'ime anyị aghọtana ihe unu gụrụ na ya bụ egwu nwe na-asị biko anyị ga-aga n'ihu dịka unu maara na ihe a bụ Ugwumba dị na TSTV channel 280 inene Ugwumba na TSTV channel 280 ebe ahụ ka ị ga-enweta Ugwumba ọfụma ị ga-afụ anyị ọfụma na ọ bụrụ na inene biko cheretunu biko nwanne biko cheretu ọ dị mma inene Ugwumba na channel 280 na TSTV ebe ahụ ka ị ga-enweta anyị nke gbanyụ anyị nke a na-akpọ 24 hours 247 TSTV bụ nke anyị TSTV bụ ebe ahụ anyị nọ na nke a bụ nke Naijiria nke a bụ nke nwafọ Igbo ya ma anyị niile ga-akwado ọ bụrụ na ị bụ nwafọ Igbo na-ekiri m ugbu a ịchọ etu ị ga-esi nweta TSTV irute na TSTV a na-eme pay as you go a na-eme alakat bụ ụkọrọ ka ị ga-erinwu ịkọta ka ị ga-erinwu ịkọta nke ego zuru ọ bụghị mgbe a na-asị mmadụ na ị ga-akwụ puku kwuru puku n'ọnwa mba ada eme ya na nke a bụ igo TSTV a ga-enyegodo ọnwa na-agba ma ọ bụ ọnwa ịtọ ọ bụrụ mụ ka igoro ya n'aka a ga-enye gị ọnwa ịtọ maka ịtọ a ka a gwara m a ga-enye gị ọnwa ịtọ ikiri ya ekiricha ya ọ dịghị mma ijiziri aka gị họrọ ụmụ chanel dị agha maka na anyị maara na ọ bụrụ na chanel dịgodu 2000 n'ime ihe na ọ bụghị ha niile ka ị na-ekiri enwere ndị na-emepebebeghị na nke anyị na-ene n'ugbu a ya mere ọ bụrụ na igoro TSTV ijiri aka gị họrọ nke ị ga na-ekiri nke ahụ dịghị mma ị ga na-ekiri bụ ihe ị ga na-akwụ ụgwọ ya ụfọdụ bụ sọsọ naira ịtọ n'ụbọchị ọ bụrụ na itinye ndị naira ịtọ n'ụbọchị ihe ọ ga na-agbara n'ọnwa bụ 900 naira ya bụ narị naira itoolu ka ọ ga na-agbara gị n'ọnwa ọ bụrụ na ị chọọ enweghị ebe ị na-aga enwere ebe ị na-aga ịpịnyụọ ya si ezu ike ka ị ga-abata ọ bụghị nke ọ ga-abụ ma inere ọ na-aga anya bụ biko chọrọ onye na-ere TSTV na mpaghara ebe ọ bụla ị nọ ọ bụrụ na ị maha kpọọ m aga m achọpụtara gị onye na-ere ya ọzọkwa wee bụrụ na ị ga-enene nwaanyị na YouTube Ugwumba TV na YouTube ị ga-enenekwa anyị na Facebook maka ọtụtụ ndị na-enene anyị na Facebook ọ bụrụ na ị nọ n'obodo oyibo Meyonze nwanne daalụ nna m ana m afụ aka ọrụ Igbo amaka maka chi Igbo bodachi ana m asị ọ bụrụ na ị nọ n'obodo oyibo ịchọọ ịdị na-enweta anyị ọfụma mmemme anyị na-eme goro ofu TSTV decoder nwenara ndị ụlọ jụọ ha ego na a na-eri ya enwe ọ bụrụ na ị nweburu dish mbụ a ga-enye gị 13,500 ọ bụrụ na ị nweghị ekpotere gị ngwongwo na ngwongwo niile ọ ga-abụ 17,500 erute n'ebe ahụ ị ga na-anọ na-eme n'Ugwumba nke gbasara Igbo ebe a ka anyị na-atụnye ọnụ nke gbasara Igbo ma nke na-ese okwu maka ndị na-atụ anya na anyị na ha ga-akparị nkata n'ụbọchị tata ndị na-ekwu okwu ụmụ ihe dị agha biko ebe a abụghị ebe anyị nọ na-ekwu maka si kewa ma ọ bụ si ekewana ihe anyị na-akwalite bụ ihe gbasara Igbo sụsọ ihe gbasara Igbo achọghị m ka anyị bịa tinyewe ọnụ na enwe ndị na-ebue ha mee nke dị mma anyị ekwuo
ọ bụrụ na mee nke dị njọ anyị akpa ya akpa maka na ọnya mere anyị ji bụrụ ndị Igbo. Aga m aga ịgbara egwu ọ bụrụ na nnọghachitezi azụ anyị amara etu anyị ga-esi pịachie ya bụ mmemme ọnụ maka na amaara m na mmemme anyị a ọ bụ eziokwu na nke ụbọchị tata nwere etu o si dị ụmụ ihe ma netwọk ma ntanimo ọ dị ka ha niile si na ya ma nụ ihe a na-ekwu tata mana ahụ nze Chineke na ya anụwa gị ya mere onye ọbụla bụ nwafọ Igbo ebe ọbụla ị nọ mata na ị nwere ike ịkpọ anyị n'akara ekwentị ugbu a anyị ga-emepe akara ekwentị ma anyị gbachie egwu ugbu a amepe ha na-ekpọ anyị n'akara ekwentị ka anyị na gị nọrịa ka anyị wee tinye ọnụ n'okwu okwu a na-ekwu bụ akụrụ ụlọ ọ bụrụ na ị weta akụ bịa n'ụlọ a ga-anabatakwa gị ngwa ka anyị gbarụtụgoro egwu ugbu a ana m ana-achitekwa biko chere m ka m pụtakwa. Ugwumba pụrụ iche. Ndị Igbo anyị na-agwa unu lewe Ugwumba. Lelee Ugwumba.
Ada anyị nwanyị Chinyere Udoma, sister Chinyere Udoma, anyị ekene daalụ maka anya bụ egwu inwetara anyị. Chi anyị bụ Chidimma. Ọ na-erotara m ihe mmepụta nke ezigbote ada Igbo, Amarachi Atama, akụfecha ya bụ okwu o tinyere n'ime ọgbaka m ume, maka na n'agbanyeghị etu esi na-eme na a na-akpagbu ndị Igbo, n'agbanyeghị etu esi na-eme na a na-emegbu ndị Igbo, abụghị na mmegbu, kama na ihe a na-eme bụ na a na-akwanye anyị akwanye. Ya ma ahụtana ya dịka na mmegbu, ahụtana ya dịka na mmegbu, hụta ya dịka na onye ọbụla na-aga n'ihu, nwata ọbụla kpakarịrị ibia na nkụ a ga-asị na ọ kpara n'ajọ ọhịa. Ya mere Igbo ga-adị, ndị ọzọ ga-adịkwa. Igbo bụ maka Igbo mkpa. Ya bụ ebe ọ bụla ị nọ, ọ bụrụ na ị dị Igbo mkpa dịka onye Igbo, mara na ị nakwara anyị n'iyi. Ọ bụrụ ha na ịbụ onye Igbo, ide Igbo mkpa n'ebe ị nọ, mara na ị nara anyị n'iyi. Ị ga-ebidogoro na be nna gị, ị ga-ebidogoro na be gị, na be nke gị, na-egbo mkpa ị na-azụ ụmụaka nne. Ọnya kpatara ọtụtụ ndị obodo ọzọ ji achọ ka ha nụọ ndị Igbo, maka na ndị Igbo mere nneta nwaanyị ọfụma. Ọ bụrụ na ịma ha anụta nwaanyị ha ọfụma, mara na ịbụghị nwa afọ Igbo. Ọ bụrụ na ide eneta ezinụlọ ha ọfụma, ma na ịbụ aka na ogori na anyị ga-ere gị. Ọ bụrụ mgbe a na-ere mmadụ erefu owe ịgawa akpọga gị na panya, ịgbachara ezinụlọ gị uru, ị ga-abara obodo gị uru. Mere anyị ji bụrụ ndị Igbo, maka na ọ bụrụ na ide eme ihe dị etu a, mara na ọ baha na uru, kekwa na ihe bụ na ịbụ nwa afọ Igbo, ebe ịma na Igbo bụ maka Igbo mkpa. Ya bụ anyị na-asị na ụdarụ maka isonyere anyị. Rotekwa na dịka anyị kwuru, emechie n'anya bụ sit at home. Ya bụ sit at home asị na a ga na-eme ụbọchị Mọnde ọbụla. Dịka anyị tinyere ọnụ mgbe ahụ, ọ dịghị mma, ọ dịchaghị mma, hazicha ya bụ ihe ọfụma, maka na amaghị etu anyị ga-eji si na anyị ga-abịazi gbuo onwe anyị n'ime onwe anyị, maka na anyị na-azọ ka anyị nwere onwe anyị. Mba, ọ dịchaghị mma. Ihe nji na-ekwu ya bụ ka ọ ghara ịbụ onye ọbụla bụ dike bụ n'ama ka ọ na-anụ ọgụ. Ịma mburu ọgụ bata na be nna gị na ọ bụrụ na ịbụ dike. Ya mere ọgụ ọbụla a ga na-eme n'ọwụ n'ala Igbo ka a ga na-anọ. Mbakwa, ekweghị m na nke ahụ. Ndị anyị na-egbufuru egbufu, ụmụaka ma ndị agha furu nne ha, ma ụmụaka na-enene egzam ha kwesịrị inene mbọchị ahụ, ma ọtụtụ ndị mmadụ enyere ụmụ nsogbu dị iche iche, ndị nwetara ụmụ ihe ahụ, ndị ya maara na ebe ha si arachapịọm bụ ihe ha rụtara kwa ụbọchị Mọnde a ha mere ebumọnụ. Ahịnze Chineke na ụnụ atinye n'ọnụ wee gee ntị wee mara na ọkwa na ọha, maka ọha na eze. Ọ bụ eziokwu na inwe dị onye ọbụla, mana biko egbu maka iwe enyekwenu maka isi. Igbo bụ Igbo, daalụnụ. Ịma ihe anyị tinyere ọnụ n'ụbọchị tata, ihe gbasara akụruo ụlọ, ya bụ akụruo ụlọ anyị tinyere ọnụ. Achọrọ m iwepụtara ụnụ otu vidio, mana enwere nwanne nwoke na-eme ka o weta m kamgbe ote na ọ na-eme ka o nweta anyị n'ekwentị. Anyị chọrọ ịma ka anyị na ya ga-akparị nkata. Ọ bụrụ na ọ bata kọọlụ ya bata, dịka kọọlụ ịbọ ma ịtọ bata, anyị nwere ike asị ka anyị gbapụkwa ọsọ. Mana ọ bụrụ na ọ bata n'ihe tata, anụ gbana tata, echi ka agbakwa nta. Ihe anyị na-ekwu bụ na ọ bụrụ na e nwere ihe idowere n'ezi wenata ụfọdụ ụmụ afọ ndị Ebonyi steeti nọ na Maiduguri, ndị chọrọ ịnata ụlọ, anyị ga-enyere ha aka. Anyị ga-ama etu anyị ga-esi hazie onwe anyị ka anyị na-akwadobe ọfụma, ka ihe a na-eme bụrụ n'anya ya, ka ọ bụrụ orijinal, ma ọ bụrụ ụmụaka Alaba. Ihe a na-eme ka ọ bụrụ n'anya ya. Ana m asị ka ihe ọma mere onye mere ibie. Tupu apịachie m ọnọdụ a, anyị ga-ewepụtara ụnụ ihe gbasara akụrụ ụnụ a na-ekwu okwu ya, ka m tụpenyetụ ụnụ azụ, maka na enwere mbọsị anyị ga-ekwu okwu ihe gbasara ya bụ akụrụ ụnụ. Ọ bụrụ na anyị tinye ọnụ mbọsị ahụ. Onye ga-ipi? Onye na-ekwu? Ehihie ọma nna m. Nna m amụ ndị netwọk ahụ adịchaghị mma taa. Ị na-anụkwa ihe na-ekwu? Ọ dị mma nna m. Ịgwabekwa m afa gị bụ Okeke ka Okorie ka Okafọ ka Okonkwo? Ndị Eko.
daalụ nna m ndị obodo ọkụ na-enwu n'elu daalụ ka ka Lagos dị mana ọ nwere chọrọ ka m tinye na-ajụ onwe ka ga-esi eme ihe akụ ọ na-erute ndị Igbo ndị ọzọ aka maka na ọ dịkwa mma ka agbamụ ndị ga-esi achịa ya ka ndị mmadụ na-aghọtinye adịghị ọbụla. Ihe ọbụla dị na Facebook dị na YouTube o ruo n'Igbo niile ntị. Ihe ọbụla abalịkwara na Ugwumba TV na TSTV channel 280 ama m na ndị Igbo na-ahụ ya ọfụma, ndị Igbo anyị na-enweta ya ọfụma maka na nke ahụ bụ nke anyị. Ya mere amara m na ọ na-eru ndị Igbo ntị. Onye ọbụla o rukwara ozi ya rukwara aka ya tụsachikwa ya bụ ozi maka na nke a bụ nke anyị. Ya bụ ọ na-eru ndị Igbo ntị kama ịma ihe anyị ka bidoro ebido anyị na-eme ka ndị mmadụ maratụ na ihe a na anyị apụtakwana. Ọ dị ka ị nọ n'ọma ahịa. Ọ dị ka ị nọ n'ọma ahịa nna m. Ọ dị mma nna m. Igbo ga-atọka m. Igbo ga-atọka m. Ọ dị mma nna m. Ndewo o. Ọ dị mma. Anụchaghị m ikwuru isi gịnị? Anyị na-akpọ akara ekwentị a bụ 09125019013 09125019013 ya bụ akara ekwentị eji enweta Ugwumba ma ọ bụrụ na anyị nọrọ na etu a. Ọ dị mma nna m. Daalụ o. Imena onye nke m. Daalụ. Ọ dị mma onye akwụrụ ọrụ so n'ọrụ, onye njenita ọgụ so n'ọgụ. Ya mere na m ekene gị nwa amadi maka ịkpọ anyị. Tupu anyị eme ihe na biko ka anyị tinyetu ihe nkiri ahụ bụ Akụruo Ụnọ mbọsị ọzọzi n'izuụka na-abịa na aga m egosizi unu n'ebe ọ ka dị gbanyụ mgbe ka anyị nene ya. Akụruo Ụnọ. Opurobios Igwe Ejenga. Onye ọbụla kwenyere na okwu dị anyị bụ ndị Igbo na mba adịghịzị mma mere eji na-eti mkpu na-ebe ka mgbe na-asị biko ka akụ anyị bụ ndị Igbo ruo ụlọ. Mana ị na-ekwu okwu akụ ruo ụlọ, ụfọdụ a na-agwa gị na etu akụ inu na-ada na ntị agbakwana ihe ọ na-atọ n'ọnụ mere na ọ dị mkpa na a ga-ahazi ụmụ ihe ụfọdụ tupu ekwu okwu akụrụ ụlọ. Akụrụ ụlọ ka anyị ga-atinye ọnụ n'ụbọchị tata. Opurobios Igwe Ejenga. Ọ bụrụ na ị ga-esonyere anyị, ikekwe anyị nwere ike inwe ụsanye ụfọdụ n'ime ajụjụ ndị ahụ ma ọ bụ ihe mgbagwoju anya ahụ mere iji bụrụ ọkamma n'ezi. Maka na anyị mara na ọtụtụ mgbe ya bụ ihe enyere ndị be anyị nsogbu mere na ekwu asị gị abandon property anaghị aghara o mee na ndị be anyị ihe. Biko sonyere anyị n'ụbọchị tata ka anyị leruo anya na ya bụ okwu akpọrọ Akụruo Ụnọ. Ugwumba. Nwa bụ Sofia Nwezigbo Nwokori na-asị gị ife abụ Ugwumba. Ụfọdụ na-asị Ugwumba na-abịa n'ala Igbo na ana adịghị, ya mere na ha dị enweta ana ebe ịrụ ụlọ mmepụta ngwaahịa. Nke a wasị ana ndị Fulani na-achụgharị efi na-ebi ebe ka ọ dị ọkwa n'ala Igbo. Ọ bụrụ na ị chọziri nke a na-enye gị n'efu, ebe anyị nọ ugbu a enyere gị ya bụ ana n'efu. Ọ bụrụ na ị ga-azụrụ na Lagos na Abuja n'agbanyeghị bilion ọ na-ada ka ihe na-ama nji zụtawu n'ala Igbo. Ọwụ ndị ọrụ ka anyị na-enweghị n'ala Igbo bụ ndị ụbụrụ isi ha na-anụ ọkụ ka ọ bụ gịnị ka anyị na-enweghị? Ụfọdụ nwere ike si na ahịa adịghị wee jụọ ha ebe ka anyị nọsi nnọ, ndị ọbụla wee chọrọ ya na-abịa Nnewi. Ahịa kachasị ibie na West Africa ọkwa ahịa Ọnịsha. Ebe ọbụla ị nọrụpụta ngwa ahịa ọbụla bụ ịgba, ndị mmadụ ga-achọ gị na-abịa. Ahịa dị mma na-ere onwe ya bụ nke akpọsara akpọsa, ya mere ọ bụrụ na ị maghị etu esi akpọsa ka ọrụ ndị ma ka ha kụziere gị.
ote na anyị mewere biznes me and my sons limited ya mere ka anyị bugharịa ọnọdụ ebe ọ bụ na ebugharịgo egwu Ugwumba ka mgbazi ego nu site anyị wepụtara gị mmadụ na-abụ okwu a na-akpọ akụrụ ụlọ banyegoro ahụ ha wee na-emepụta ya n'omume Chief Ebuka Ọnụnkwọ eze ndị Igbo na Benin Republic bụ onye isi ụlọ ọrụ Seahorse Industries Limited bụ ndị na-arụpụta akụrụngwa ọbụla eji anya ụgbọala mmanụ ọbụla eji anya ụgbọala ya na Dr. Greg Ibe Enyabia bụ onye hibere ụlọ akwụkwọ Gregory University bụ nke dị n'Uturu mmadụ na-abụ anyị hụrụ na ntụtụta sị na ya bụ okwu abụghịzi n'ikwu n'ọnụ na aga na-eme eme wee buru ụlọ ngwa ọrụ ha nakwa ụlọ akwụkwọ ha bụ nke furu nde kwuru nde naira bunata n'ala Igbo ha nọ n'ọtụtụ afọ ha emechighị ya mere anyị ga-eji ha na-abụ wee gbazie ụlọ ọrụ n'ụbọchị tata ka unu mara na akụrụ ụlọ bụ eziokwu ndị be anyị ka anyị na-ekiri Ugwumba Ugwumba ka anyị nọ ọwa ebe anyị nọ dị ihe a Ugwumba bụ Ugwumba gbanụ mbọ ka unu na-ekiri Ugwumba ihe eruola n'oge ndị Igbo na-elelenu Ugwumba Ugwumba ugwu a na-akwa elu Igbo birikwa na Igbo chere ego dịka emechi Ugwumba Ugwumba ana m ayọ ụmụafọ Igbo niile ka unu soro m na-ekiri Ugwumba ndị Igbo na-enene Ugwumba Ugwumba bụ ebe a nọ jisi n'ike na-ere Ugwumba kwenu Igbo kwenu Igbo kwezuonu ebe a ka anyị rụchara awụsa ọwa ndị ewonu Ugwumba ọ dị mma anyị ga-adọbiri etu ahụ ọ bụ na ị na-anya efu n'oge anyị agwụ na oge anyị eme na kwarapụ biko na-enwe n'iwe maka na nke tata nwechara etu ọ dị maka na ụmụ ihe anyị che na anyị haziri apụtazi ọ bụrụ na ụfọdụ na-eto okwu ma ọkụ ma ụmụ ihe dị agha mana ahịnze Chineke na anụ gbana tata echi ka bụkwa nta anyị ebido n'ihe anyị ama naghachi azụ ihe anyị kwadoro bụ na anyị ga na-eme nke gbanyụ ọ na-ekwe okwe ha anyị ga na-eme okweghị anyị ekwetara ya ihe anyị na-akọwa wee bụrụ na Ugwumba bụ Ugwumba ọ bụ nke anyị ebe anyị na-atinye ọnụ n'ihe ọbụla gbasara ndị Igbo enweghị nke ọ sọrọ tata ọ dị ka anyị wetara unu egwu esi na Ebonyi steeti mana ọbụna ndị obodo unu anyị nwere egwu si na be unu ya bụ aṅụ na ngwọ na nkwụ na-abịa anyị na-atụ anya na dịka mmemme a na-aga n'ihu na anyị ga-enwe ike enwepụtara unu ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche biko sonyere anyị biko ọ gwara na anyị nwere etu isi chọọ inye anyị nkwado n'ụdị ọbụla ịkọkwa anyị nkwado ọbụla ga-adị anyị mma mgbe gara aga ka e zuru ngwongwo anyị otu enyi m nwoke wee si obodo Igbo wee tụbatara anyị otu kamera anwụ isi ya Chukwu daalụ nna m ime n'ọfụma aka bụrụ aka gị Chineke m gọziwere m gị ka m akpa ebe o si pụta ka ihe inye ghara ịkọ maka na onye ọbụla na-enye enye na ihe ọ ga-enye ama nke maka na ihe ọ na-enye si n'aka Chukwu wee pụta biko ọ bụrụ na ọ nwere etu isi chọọ ịkwado anyị ka mmemme anyị wee na-agbalitekwu maka na dịka unu furu ugbu a na enweghị ngalaba Igbo ọbụla anyị na-atịghị aka ihe gbasara ahụike ihe gbasara ndọrọ ndọrọ ihe gbasara adịm na mma Igbo na omenala ihe gbasara ejije na ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche anyị na-eme ya n'oge Ugwumba anyị na-eme ya bụ ịkwado anyị onye nyi slippers gaa chọọchị kwere chie nkwashu ya mere ọ bụrụ na unu kwado anyị mara na anyị ga-emete ọfụma karịa dịka ọ dị tata anyị ka mmiri malitere ya abalị ole na ole gara aga anyị makwara na anyị na-eme nwata dọcha ike n'ala ọ ga-egbu igbe ogbechi igbe ọ ga-eji ije ọkwụ ọtọ ọ ga-eji ije oji ije ọ ga-agba ọsọ ya mere biko anyị ga-ejiri enwe maka na anyị mara na site na amara Chineke anyị ga-emeta ụlọ ọfụma mmemme ugbu a na-aga n'ihu n'ala Igbo ndị kamera anyị nọ n'ala Igbo na-agagharị dịka m gwara unu ụnyaahụ enwere ndị gara ihite Owere ha mekwara ọfụma maka na ndị ihite Owere riri ji abalị na-abụọ gara aga ya bụ ụbọchị Tọzdee na ụbọchị Fraịde ọ nwekwara ndị ga-eri n'izuụka na-abịanụ nwee ndị ga-eri izuụka ọzọ Ugwumba na-agagharị ala Igbo niile ugbu a ya mere kpọọ anyị n'ekwentị gwa anyị ụbọchị ndị bụ unu ji eme nke unu na etu esi eme ya ka anyị bịa wụpụta ya hazie ya gosie ndị mmadụ dịka unu maara na ọ ga-apụta na Ugwumba TV dị na TSTV ọ ga-apụta na Ugwumba TV dị na YouTube nke a bụ ozuru ụwa ọnụ ọ ga-apụtakwa na Facebook nakwa ọtụtụ ihe dị iche iche anya mere mọbụ Mike Onugbu chọrọ ijiri ohere wee kene ndị niile nọnyere anyị n'ụbọchị tata nwee na-asị biko
ọhịa ga-adị ka iwu amaghị ya. Izuụka a na-abịa abịa bido n'ụbọchị Mọnde anyị ga-atinyekwa ọnụ ọzọ, anyị ga-eburukwa bata wee gosi unu ọtụtụ ihe dị iche iche. Ọgwụkwa na enwere ihe ị chọrọ ka anyị tinye ọnụ gwa anyị maka na akpa anyị juru eju. Ana m asị biko ka ihe ọma mere onye mere ibi ya. Atawa gbupụ ọnụ ihe ọ pụtara bụ n'oge mgbupụ eruo na nso. Ka emesịa nọ nwa ka anyị dobiri etu a. Igbo zukọtara nụ Ugwumba panijara nụ oge ndị Igbo rukwala nụ Igbo zukọtara nụ Ugwumba paniela oge ndị Igbo rukwala nụ Igbo zukọtara nụ Ugwumba panijara nụ oge ndị Igbo rukwala nụ Igbo zukọtara nụ Ugwumba paniela oge ndị Igbo rukwala nụ Igbo zukọtara